agọzi ka onye nwe anyị Yesu Kristi na n'ịhụnanya nke Chukwu nọ na n'ịdịkọrọ otu nke Mmụọ Nsọ na-enye dịrịnụ niile. Ụmụnne na Kristi, udo dịrịnụ. Unu abụọla chi? Unu ahụ na COVID? Jise n'ike. Chineke nna anyị nọ n'oche eze n'ihe niile, n'ime mkpagbu niile, n'ihe isi ike niile. Chineke ga-enye anyị mmeri, n'ihi na akwụkwọ nsọ ekwuola ekwu, ọ sị ụjọ atụla anyị n'ihi na anyị emeriela ụwa. Ya na masị a anyị na-ekwu n'ụbọchị nke taa, nke mbụ anyị ga-anọ na-enye Chineke nna ekene maka nchekwa nke o chekwara anyị, ka o si mee ka anyị dị ndụ taa n'ala nke ndị dị ndụ, ka o ji wepụta nkwa ahụ kwere na o nwee isiokwu na Psalm 91 na 10,000 na-ada n'aka nri na-ada n'aka ekpe si na ihe mgbuke ụwa, mana n'ebe anyị nọ anyị nwụ ndị kwụchem n'ihu Chineke. Ya ga-ekene Chineke maka afọ ọma ya, nakwa ayọ ya sị ebe ihe isi nke ụwa na-adịgacha ka ọ na-enyekwara anyị. Ihe a bụ Sọnde nke mbụ n'oge anyị na-ele olileanya ọbịadịwo na Yesu Kristi, na-ewepụnye na ebumnuche anyị jiri bịa masị ya. Anyị ga-eso ụmụnne anyị ndị a na ekpere. Nke mbụ, Barisa Chima Okorama na yọọ ka Chineke nna were ngọzi nchekwa n'ọdụdụ ya wụkwasa n'isi ezinụlọ nke ha. Lady Amaka Oniawa na-ekele Chineke nakwa anyị ya maka ihe ndị ọzọ ọ bụ n'uche. Sista Camelia Udom na-ayọ Chineke ka ọ nakwa aga n'ihu n'ọgwụgwọ, ma ndị St. Clement Pope Church na-ayọ Chineke ka ọ nọ n'ihu na-aga na-agwọ Sista Camelia Udom ọrịa ma na-echekwa ya. Sir and Lady Chinedu Akodisa na-ayọ Chukwu ka ọ na-edu ha, nakwa ayọ maka ihe ọzọ dị mkpa ha bụ n'uche. Sir and Lady Silvanus Egbunam na-enye Chineke nna ekele, nakwa ayọ Chineke maka ihe ezinụlọ ya bụ n'uche. Lọlọ Dorothy Akụjụọ na-ekene Chineke ka ha na-enwe mmemme 15 ha gbara akwụkwọ nke yi na Nze Ambrose na Lọlọ Dorothy Akụjụọ. Lady Beatrice na Lady Blessing Okeke na-ayọ Chineke maka ihe ọma nke ha bụ n'uche. Otu aka ahụ, Chief Sunday Amanambo na-ekpe ekpere maka ezumike mkpụrụ obi nwaanyị ya bụ Sylvia Amanambo. Onowu na Lọlọ Anthony Umezoke na-ekene Chineke ka ha na-eme birthday nke nwa ha onye nke gbara otu afọ n'ụbọchị taa. Sophia Okeke na-ayọ Chineke maka mmakala ọrịa ọsịsọ. Ụmụnne na Kristi, n'ụbọchị taa kwa agwa anyị na anyị ga-eme harvest nke anyị ji na-enye Chineke nna onyinye pụrụ iche. Anyị na-asị Chukwu nara ihe anyị kụtara nke anyị ji obiọma anyị were chee ya n'ihu ya. Na masị a na-arịọ Chineke nna anyị niile ka ọ gọzie ndị niile ndị jiri obi ha bịa masị ndị bịara n'ihu Chineke isi ya Chineke imeela
nara onyinye anyị. Ndị niile ga-eji obi ha wenye Chineke nna onyinye, ka Chineke nna nara ma gọzie ya si na Yesu Kristi onye nwe anyị. Amen. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eukaristịa site n'ekwupụta anya anyị. Ekwupụta ngwa Chineke dị ike niile.
Chineke jike niile, biko mụbaa ike ezi omume nke ndị kwerenụ, mgbe Kristi onye nzọpụta anyị ga-abịa, ka anyị were obi na-anụ ọkụ na ezi ọrụ nabata ya, ka anyị bụ ndị idoro nsọ nweta ọnọdụ kwesịrị ekwesị n'aka nri Kristi na alaeze n'igwe, site na ọdịnwere anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị nọ na-achị eze na na-edịga n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa tụwa niile. Ihe ọgụ nke mbụ, ihe ọgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isiokwu tiwapụ eluigwe gbadata. Onye nwe anyị, ịbụ nna anyị, onye nzọpụta anyị bụ aha ochie gị. Onye nwe anyị, ọ gịnị kpatara iji hapụ ka anyị na-agaghị eri na-ahapụkwa ụzọ gị? Gịnị kpatara iji hapụ ka anyị kpọchie obi ghara ịtụrụ gị egwu? Kpọghachi anyị azụ n'ihi ụmụ odibo gị na agbụrụ ahụ ịhọtara ka ha bụrụ ndị nke gị. Ewuo, ọ ga-amakwanụ mma ma a sị na gị tiwaa eluigwe gbadata, ka ugwu ukwu gbazee, ka ihe na-emebeghị mbụ mebe, ka anụkwana ihe na-anụbeghị mbụ. Anya ahụbeghị, ntị anụbeghị na enwere chi dịka gị, onye na-arụ ọrụ ebube maka ndị tụkwasịrị ya obi. Ị na-eduzi ndị kwụbara aka ọtọ, ndị bụ iwu gị n'obi. Iwe were gị mgbe anyị bụ ndị njọ, ma o teela anya anyị na-enupụrụ gị isi. Anyị dum dị ka ndị rụrụ arụ. Ịkwụba aka ọtọ anyị ahụ dị ka nkịrịnka akwa ruru unyi. Anyị dum akpọnwụọla ka ahịhịa. Mmehie anyị na-ebugharị anyị ka ikuku. O nweghị onye kpọkụrụ gị, nke a na-enwe onye metụrụ ṅara imetụ gị aka, maka na izolaghara anyị ịhụ gị. Bịakwa tọhapụ anyị ka anyị na-agwọtọrọ na njọ anyị. Onye nwe anyị, n'ezie ịbụ nna anyị, anyị bụ ụrọ, gị nwa bụrụ ọkpụ ite. Anyị niile bụ ọrụ aka gị. Okwu nke ose bụrụ ụwa.
ihe ọgụ nke abụọ, ihe ọgụ wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asatọ gara ndị Kọrint, isiokwu anyị na-eche ka egosi anyị onye nwe anyị Jesu Kristi. Ka Chineke nna na onye nwe anyị Jesu Kristi zitere unu amara na udo. Ana m ekele Chineke akwụsị maka amara niile dị iche iche unu natara site n'aka Jesu Kristi. Ana m ekele ya na o mere ka unu baa ụba n'ọtụtụ ụzọ dị iche iche, ọ kachasị n'inwe ndị nkụzi na ndị na-ekwu okwu Chukwu. N'ezie, ịgbara Kristi akaebe siri ike n'etiti unu. Nke a pụtara na ọ gbawaghị unu aka onyinye nke Mmụọ Nsọ. Ebe unu nọ na-eche ka egosi unu onye nwe anyị Jesu Kristi, ọ ga-eme ka unu guzosie ike, ka a ghara ịta unu ụta ruo mgbe ikpeazụ, nke bụ ụbọchị onye nwe anyị Jesu Kristi. N'ihi na mgbe Chineke kpọrọ unu oku, o jikọtara ọnụ na nwa ya Jesu Kristi. Chineke bụ onye a ga-atụkwasị obi. Okwu nke ose bụrụ ụwa. Onye nwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Haleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Mak dere. Jesu gwara ndị na-eso ụzọ ya sị, lezienụ anya, na-echenụ nche, n'ihi na unu amaghị mgbe oge ahụ ga-abụ. Ọ dị ka otu nwoke na-aga njem, onye fere ụmụ odibo ya ụlọ n'aka mgbe ọ na-apụ. O nyere onye ọbụla ọrụ nke ya, nyekwa onye na-eche ọnụ ụzọ iwu ka ọnọdụ na-eche nche. N'ihi nke a, ọnọdụ na nche, n'ihi na unu amaghị mgbe onye nwe ụlọ ga-alọghachite, ma ọ ga-abụ na uhuruchi, etiti anyasị, oge oke ọkpa na-akpa, ma ọ bụkwa n'ụtụtụ. Nọdụnụ na-eche ka ọ ghara ikpudo unu na mberede ihu unu ebe unu nọ arahụ ụra. Ihe m gwara unu ka m na-agwa onye ọbụla, chebenụ nche. Oziọma nke o sekpụrụ ụwa.
ndị Igbo ya dịrị unu mma, udo dịrị unu. Anyị abịala n'isi mbido ụka nke olileanya ọbịbịa dị nwere anyị Yesu Kristi. Ndị niile gere ntị na ihe ọgagụrụ anyị rụtụrụ aka ga-amata na ọrụ ihe akwụkwọ nsọ na-ekwusi ike n'ụbọchị nke taa, ihe banyere ịmụrụ anya. Ọwụ naanị si ịmụ anya, mụrụkwa anya na-eche nche, mana ịmụ anya na-eche nche ahụ dị mkpa n'ihi na o nwere ihe merenụ n'etiti ndị Juu oge onye ọbụla batara hie ụra, abịa chefuo na nche dị mkpa. Ọnwụ ihe merenụ n'etiti ndị Juu ka Aịzaya na-ekwupụta n'ụbọchị taa, nọzie n'ime na-arịọ Chineke nna ka o mee ebere rute ha nso ọzọ. Ndị dere akwụkwọ nsọ na-akọwa na Aịzaya na-ekwu ihe a oge ụmụ Izrel nọ n'ohu. Obodo ọzọ bịa bukọrọ ha ghọọ refugees. Ọwụna na-abụ ndị nọ n'ohu, ha nọkwa na-ata ahụhụ. Ahụhụ akarịzie. Then Aịzaya ewee sị Chineke nna, o zuola, tiwe eluigwe gbadata, bịa nọnyere anyị, bịa mere anyị ebere, bịa ma ihe ha na-emebe mbụ ka ahụ gị anya. Chetanụ na Chineke wụ Chukwu gosiri mba niile onwe ya site n'agbụrụ ndị Juu. Oge ndị Juu si n'ala Ijipt na-alọta, Chineke site na mbụ gosi Moses onwe ya, hazizie na ụmụ Izrel chụpụ ndị mmadụ bi n'obodo ha, obodo Kenan, kpọrọ ụmụ Izrel plant ha dịka ebe a kụrụ osisi vine. Mana ndị a kụrụ osisi vine dịka osisi vine apụtazie naanị mkpụrụ na-abaghị uru. Unu mara the parable of the fig tree. N'ọkụ mkpụrụ kụrụ osisi fig, mana afọ ọbụla ya bịa ka ọ bịa ghọrọ mkpụrụ osisi, enwe ihe ọ na-ahụ, barrenness, enwe ihe ọbụla nọ n'ime ya. Maka ihi ya, o decide ya, okpebe na a ga-agbutu osisi fig a. Mana nwodugo si chere ka akọ mkpụrụ, ka egwu ala gburugburu mee ya ma new, ma ọ mezighị mkpụrụ, egbutuzie ya. Otu ahụ ụtọ ọ dị n'ebe anyị na Chineke nna nọ. Afọ niile, ụbọchị niile ka Chineke nna na-abịa na-ele anya anya, mana ma mụ anya na-amị mkpụrụ. N'ihi na Chineke a na-eme ihe efu. Ọ na ihe kpatara Chineke nna jiri kee gị, ọ na ihe kpatara o jiri kee mụ, ọ na ihe kpatara o ji kee unu anyị ndị Igbo. Ọ na ihe kpatara Chineke nna na-ejighị mee gị gaa bụrụ onye mba ọzọ, ma onye Awụsa, ma onye Fulani, ma onye Yoruba, ma onye iwe onye Igbo. All decision Chineke onye nyere advice to do that. Enwenye gwara ya si mee ya taa ma mee nke ọzọ, ụtọ si mere ndị Juu. Ma ihe mechara ndị Juu, gịnị meziri? Ha baa n'ụra. Ụra na-ekwu maka ya abụghị physical sleep. Ọ bụ ụra mmụọ, mkpụrụ obi abịa daa mba, daa ntụ. Kpatara Pọl dị nsọ ji gwa Timoti si ya gịnị? Ịhụ na okwukwe ha akụrụ n'ime gị ụbọchị natara Yesu Kristi, mee gịnị? Fụhụ onye ka ọ na-enwe ọkụ. N'ihi na anyị hapụ okwukwe anyị ma ọ naghị enwe ọkụ, ọ dịla mba anyị ehie n'ụra. Na anyị hie ụra, enwe ọrụ ọma nzizi anyị n'aka na-abịa. So Isaiah na-asị Chineke nna, please intervene, bata
tiwe n'igwe bịa mee ka isi eme. Ọkwa n'ihe ahụ Aịzaya na-ekpe ekpere ka akwụkwọ nsọ gwara anyị n'oziọma wee na-asị na Chineke nna na-abịa, mana ọ na-abịa onye ọbụla ga-amụ anya mgbe ọ ga-abịa. Ị na-ehi ụra ịnọ na nsogbu, ị ga-nọ na-eche nche, because gị na-ehi ụra ọ bịaruo ị ga-amata ọ ga-abịa na mberede. So onye na-ehi ụra, the opposite of onye na-ehi ụra bụ onye mụ anya. Onye mụkwụ n'anya na-anaghị pay attention, the opposite bụ onye mụ anya na-eche nche. Gị mụrụ anya, echetala m oge nọ Nigeria, nọ na parish. Esi na parish ebe m nọ emee m transfer ebe ọzọ. Ka anyị jere, ha gwa m na enwere onye nche na parish ọha m bịara, mana oge m bịara anọọla m wiki abụọ enwe onye nna ahụ onye nche. Ma gwa parish chairman so anyway, anaghị m achọ onye nche na parish m. So enwere m nkịta kara aka abụọ, nwee Chineke dịbịa nwa nwee mkpara mmiri ya nọ. So achọghị m onye nche. Anọzi m ya after about a month, nwa mmadụ abịa sị awụ onye nche. Masị ya sị achọghị m ya. Ya sị mba na parish si achọghị m ya. Chairman sị fara hapụ ya, anyị ga-akwụ ya ụgwọ. Masa anọzi one day, chie nkịta na-agba wo. Oge m tetara chi na windo lechaa ya, enwe ihe m na-ahụ, mgbadazie n'ala. Onye nche m ji izu na kọrịdọ na-ehi ụra. Onye nche ma bịa ebe ahụ ma were tọọchị ya gbagote n'elu. Onye nche. So o nwere ihe bụ mmadụ na-eche nche mụrụ anya, nwekwara ihe ị na-eche nche nakwa ehi ụra. Ọ ihe mere the 10 virgins. Ndị a niile bụ ndị na-eche Chineke, mana ise na-ehi ụra, mana ise mụ anya. O wee dị mkpa na anyị ga-amụrụ anya, mana ịmụ anya nke Chineke na-ekwuru ụbọchị taa abụghị ịmụ anya nke mkpụrụ anya. Ọ na mkpụrụ obi gị dị na njikere, na mkpụrụ obi gị anabatala mmụọ onyinye nke mmụọ nsọ. Ihe ọgụ nke abụọ gwara anyị na mkpụrụ obi gị anabatala mgbe niile ị na-ele Chineke nna anya n'ihu, na mkpụrụ obi gị anabatala ị na-eche maka ọdịmma nke Chukwu, ọdịmma nke ezinụlọ Chineke, ọdịmma mmadụ ibe gị. Mkpụrụ obi gị anabatala ka ị si arụ ọrụ na nzukọ Kristi. Ya kpatara n'ụbọchị taa, Fada gwara m na ụmụ ga-eme harvest, mana ha ya marala na harvest abụghị nke mbụ unu na-eme. O nwekwara ike enwe ụmụnne anyị ndị n'ebe a na-ehi ụra kemgbe afọ ole na harvest. Nwekwe ndị mụọ anya, n'ihi na harvest na-ekwu maka ya abụghị ihe ị na-enye Chukwu. Ọwụ ihe obi gị, ka obi gị siri dị n'ebe Chineke nna nọ. Onye bụ Chukwu na ndụ gị? Onye bụ Chukwu? Onyinye ị na-enye na-egosi ihe iji Chineke kpọrọ. Ka isi enye Chineke onyinye na-akọwa ka obi gị si dịrị n'ebe Chineke nọ. Ọ bụ ka obi gị si dị n'ebe Chineke nọ na-akọwa ihe Chineke nna na-ekwu n'ebe nọ. Ya wụ n'ụbọchị taa, ụmụnne m, ọ bụrụ ma Chineke nna onye gwarala anyị ihe anyị ga-eme eji hụta eluigwe, ụrụla anya enyere anyị the Beatitudes. Ngọzi dịrị ndị dị otu a na ha ga-eketa alaeze n'igwe. Ngọzi dịrị ndị umeala, ha ga-eme nka. Ngọzi dịrị ndị obi ha dị ọcha. Ngọzi dịrị
anọkwa n'ime ya nwekwa ihe ndị ọzọ nwere ike ime anyị keta na azụ Chineke nna. Mana n'ime ihe ndị a niile nke isi ihe gbakọtara nwere ọhụ na ihe banyere ịhụ Chineke nna n'anya. Ịhụ Chineke nna n'anya ga-akpata gị ya agwa mee omume dị aṅa gosisi n'eziokwu ahụrụ Chineke nna n'anya. Ya wụ asa aga na akwụkwọ nsọ n'isi mbido, aga m ajụ na ajụjụ n'etiti Ebel na Ken, kedu onye ka ahụ Chineke nna n'anya? Ọ bụ onye? Amajụ ndị Igbo, n'etiti Ken, ụna mara na stori Ken na Ebel, n'etiti Ken na Ebel, kedu ka eke ịhụ Chineke n'anya? Akwụrụ so Ebel. Why? Maka gịnị? Why? Kwenye agwa m, why? Kedu ihe ji si na Ebel ka Ken ịhụ Chineke nna n'anya? Why? Because ị hụrụ ihe Ebel mere mgbe o ruru n'omume. Ebel na-elecha Chineke anya sị gịnị? N'ihe niile m nwere, aga m eji ihe kacha ihe niile m nwere ọkachasị mma were chere Chineke nna. N'ihi na ihe niile m nwere si n'aka Chineke nna wee bịara anyị. Nwanne m na-ekpe n'okwe sị gịnị? Ihe niile m nwere n'ụwa onye nyere m ya, Chi nyere m ya, Chi nyere m ya. Ihe niile ị nwere n'ụwa, ife ndụ ịdị adị, Chineke nna nyere gị ya. Mana n'obodo anyị ji ekele Chukwu, mgbe ụfọdụ achụ kele Chineke nna, anyị ahọwa sọwa ngọngọ na-atụtụsị aka ihe ndị na-abaghị uru wee na-eche Chineke nna n'ihu. Ya kpata Chineke nna jiri too Ebel, too ihe maka ihe o mere. Ọ bụghị na Ken enye ha onyinye. Ken nyere onyinye na-enweghị isi. In all the things he had, Ken ewere ihe na-enweghị ihe ọnwụ nye Chukwu. Mana ndị ahụ Ken nyere na ihe Ebel nyere, Chineke nna ebulie Ebel elu maka ihi na ọ jiri Chineke kpọrọ ihe. Mana kedu ihe ahụ gosiri? Onye nyere Chineke nna the greatest gift, gịnị ka ọ pụtara? Ihe ọ pụtara bụ Chineke nna, amụ m anya, ana m eche nche, ama m onye bụ, ihe niile m nwere bụ nke gị, dị ya afọ nye gị ya, ị ga-enye achịkwa m ya azụ. Oge Job nọ n'ahụhụ, Job, you know the story of Job. Ọ nọ n'ahụhụ, o nwere something na o kwuru, ọ sị, I will never abandon my righteousness. Agaghị m ahapụ ezi omume m. Ezi omume ahụ ejiri mara m, agaghị m ahapụ ya. Why? Because Job bịara taa ahụhụ, taa ahụhụ, taa ahụhụ, taa ahụhụ. Ahụhụ Job tara wụ ka ya nwee ike, o nwere reason not to be righteous anymore. Job nwere reason not to be gracious. Mana Job sị gị na ahụhụ m na-ata agaghị eme m ka m ghara ime gịnị? Ịbụ onye ama ama n'inye Chineke onyinye dị mma. Ahụhụ m na-ata agaghị eme m ka m ghara ịbụ onye ama ama n'iburu Chineke nna elu. Otu ihe ahụ Job mụrụ bụ ihe ewido mere. Ajị na-ekpe n'okwe, Jesu tolu nwanyị ajado maka onyinye ke o nyere. Chineke etoo nwanyị isikpe. Akwụkwọ gwara anyị na ihe kpọrọ ya widow's mite. The widow's mite is not the smallest thing na dị ama ama. Widow's mite wụ ihe kachasị ibu nwanyị nwere, mana atụnyere na ndị ọzọ ọ dị nta.
ihe nwaanyị a nwere ọ bụrụ onwe ya, akwụsị she gave herself to the Lord. Ọ dị mkpa ka aghọta na ụmụnne m. Why am I saying this? Because ọtụtụ oge ụfọdụ na-echeso a matter of change. Ihe fọrọ m for the week ka nye ya, ihe fọrọ m for the week ka nye ya, I have calculated ka m mara ihe nke a nyekwere Chineke onyinye now, echi m ga-need bread, nye Chineke onyinye now, tomorrow m ga-need something else. No, onyinye a na-enye Chineke wụ onyinye ekpebiri mmụọ, nye Chukwu ihe ka ọ ha. Mana ọtụtụ n'ime ya na-aghọta otu ahụ. Ụfọdụ na-echeso a matter of whatever. Ọ wụghị ya. Ọ dị mkpa ka ịmata ha mere n'ebe ebe nọ nọ. And nwaanyị isi ikpe. N'ebe ebe nọ nọ, Chineke kwuru okwu n'isi Ebel. N'ebe nwaanyị isi ikpe nọ, Chineke kwuru okwu n'isi nwaanyị isi ikpe. Why? Chineke bịa n'ụbọchị taa, ụmụnne m, unu marala anyị nwụcha ndị na-arụ ọrụ. Oge ị na-achọ ọrụ, tupu ị nweta ọrụ, ọ nwere ihe a na-akpọ resume. Olee ihe resume? Gịnị bụ resume? Resume bụ ihe nkọwa onye, ihe bụ ị na-achọ ọrụ, so that he presents Abraham be qualified. All I need to sit down today to write your resume. You have to write your resume. Resume will not be what? Resume. So that's anytime we call that by what we hear right? You need to Us give, and you shall do what? Be given. They ask again, huge measure, pressed down, shaking together, shall be given unto you. Ọhụrụ mere ihe Chineke ihe dị mma, a ga-enye gị ọnwụrụ naanị. I don't know how to explain this. In my hand, cup
Christ. You have a ihe eji ama ya sọ Chukwu sị na a ga-eji ihe eji ama gị ihe were nke nri na ụlọ obere were ma ihe na then gather together bushia the sasa then what pressing over and shall be placed on your lap because of what you have done. He will give you this. And I am here n'akwụkwọ nsọ. Anyị hụrụ ka Chineke nna mere ka akwụkwọ nsọ si gwa anyị. Unu mara na ihe mere n'akwụkwọ nsọ. Anyị ga-agụ ya agụ ya dịka si na ihe agụ agụ. John chapter 1, chapter 6 from verse 1 to 14. Gịnị mere? Ka ndị na-eso Chineke ha rụrụ mkpa agụ ha na-ahụ okwu Chukwu enweghị oge Chineke dị na Yesu si nọ n'ụwa enweghị Yesu si nọ n'ụwa ihe na-emechi to feed anybody. Agụ abụla ndị mmadụ Yesu asọ azụ ya ngwa n'ọnụnụ feed these people. Go and feed them. But what is it? Can you get Cynthia or Baraka? Then Simon or Andrew, I will say, over one neighbor. Look at it, combination. Over there, large bag here. I got a that's all there. Bread oil. Knives oil. Bread is knives are poor. But then the 5,000 men is plenty from one. Think about it. But think about what happened. This boy, a little boy, surrendered all. Surrender all to Thee, I surrender. I say, I surrender. Amen. ihe ahụ Chineke nna kwuru banyere blessing o mere eme ka ọ bụ omehie good measure shaking together pressed down and then running over shall be placed on your lap. Mgbe nwata surrendera iri n'onwere obe ha si na nna akwụkwọ obe ha nwata ewere ihe n'onwere ihe Chineke
gịnị 12 gịnị akụkụ ụzọ ahụ 12 ole 12 onye you invested $500 n'ihu Chineke, $5,000 n'ihu Chineke. Chineke arụrụ ya ji ewucha chọọchị na-emesi ezinụlọ gị onye ọbụ ya tụọ ya 12,000 or 12 million. Unu chere na okwu Chineke bụ okwu asị? Okwu Chineke bụ okwu asị? Okwu Chineke bụ okwu asị? Apostle said, he who sows sparingly reaps what? Sparingly. But when you get over it, when you get from all, ihe na-egosi akpọrọ na ọkụ isi ụwa, ihe na-egosi na obe gị sitere na Chineke na nwaanyị isi na-egosiri na Chineke bụ ọka ka ebe elu na ọka dịgide. Nwere nwatakịrị gosiri na Chineke nna gosiri ntụkwasị obi fe ebe a na-egosi na ebe elu na ala I belong to the Lord. Ụmụnne m ji ezigbo ọzọ adịghị ike iwere ihe anyị nwere nye Chineke onyinye zuru oke, onyinye dosiri ntụkwasị obi, onyinye ihe ya Chineke si na sị nwa m aga m agọzi gị, aga m agọzi ezinụlọ gị, aga m agọzi ụmụ gị, aga m agọzi ụmụ gị, ọ ga-adịrị gị mma. And onye na-eme ihe ndị dị otu a, onye ahụ mụọ anya na-eche nche, n'ihi na akwụkwọ nsọ sịrị anyị gịnị? What the Bible says. Ndị ukwe ga-ekwu ya ekwe, kwadoro onwe gị akụ n'eluigwe ebe ọ gaghị ama ụtụ, ebe ahịka na-achọ ya. Kwadoro onwe gị akụ n'eluigwe ebe ndị oshi na-agaghị etiwa eso. Ọ gwụla n'ime Chineke ka ihe niile Chukwu, ihe niile ị nwere n'ụwa na-enwe value in afterlife. Ọ gwụla na ihe naanị ijiri chụọ Chineke nna aja bụ ihe nwere value bara uru ma isi n'ụwa pụọ, n'ihi na ihe niile nwere n'ụwa ga-atọ n'ụwa. Akwụkwọ nsọ sịrị na anyị gba aka bịa n'ụwa anyị kwetakwa gịnị, anyị gbagbara aka mee gịnị pụọ. Mana ọ bụ ihe unu nyere Chineke nna bụ ihe ga-enwe value ma gị si ebe pụọ, because ọ masịrị m, ọ masịghị m, ọ masịrị gị, ọ masịghị gị, anyị ga-esi ebe apụ. Mana ma ọ ga-abụ anyị amaghị. Therefore, ụmụnne m na Kristi, ọ bụghị how long we preach, ọ bụghị how much a na-asata akwụkwọ nsọ na make the difference. Ọ bụ kedu ka esi nabata okwu Chineke n'ime mmụọ gị, kedu ka esi nabata okwu Chineke n'ime mkpụrụ obi gị, kedu ka esi mata na nkwa Chineke kwere a ga-emejupụta ya na ndụ gị. Ekwere m nkwa, ọ ga-emezu nkwa ya. O kwere m nkwa, ọ ga-emezu nkwa o kwere m. O kwere m nkwa, Chineke ga-emezu nkwa o kwere ya, n'ihi na ọ bụ mmadụ onye na-ekpe ekwe. O kwere m nkwa, kwere m nkwa, ọ ga-emeso nkwa ya. O kwere m nkwa, ọ ga-emeso nkwa o kwere m. O kwere m nkwa, Chineke ga-emeso nkwa o kwere m, n'ihi na ọ bụghị mmadụ
onye na-ekpe okwu ụmụnne m ngwanụ nọ ka unu were nche unu na-eche maka ọbịa nke dị na Yesu Kristi, ka unu were olileanya unu nwere na nzọpụta nke dị na Yesu Kristi, ka anyị were nnabata nabatara nkwa Chineke kwere anyị na anyị kụọ mkpụrụ n'ubi ihe na anyị ga-amịta multiple blessings. Ngwanụ nọ ụmụnne m ka a were n'ihe dị otu a were obi anyị niile were uche anyị niile chọrọ anụ Chineke nna aja, ka anyị jaa chụrụ Chineke ka o tosi etosi n'ihu ya na ọ ga-anara ya ihe ndị ebe ihe anyị na-ayọ site na Kristi dị nwere anyị.
Ebere nke n'ikwerenụ anyị na-ele olileanya nọrọ na nche maka ọbịa nke dị nwere anyị Yesu Kristi ka ọ ghara ịbịakwute anyị na mberede. Ka anyị rọnụ Chineke nna ka nye anyị obi si ike na mmụọ iji na-efe Chineke nna n'ụwa ọ kachasị ka anyị were ihe niile anyị nwere bụ onyinye nyere anyị were gara Chineke nna ozi. maka nzukọ nsọ Katọlik gazuru ụwa niile, ka ndị niile a na-achị achị site n'ịgbasa ozi ọma na ime ka ndị ụka na-aga n'ihu na-ebi ndụ imepụta mkpụrụ nke okwukwe. Anyị arịọ gị dị nwere anyị. Zam zam Chineke na-azam onye kere n'igwe n'ụwa ụwa juru nsọ niile ịsaghị n'onwe ya. Ka anyị kpee ekpere maka udo n'ụwa niile, ka ndị niile a na-achị achị na ndị a na-achị ghara ịda mba site n'oke erimeri na oke aṅụmaṅụ na oke ọchịchọ akụ nke na ụba. Ka ọbịbịa Kristi ghara ịbịakwute anyị na mberede. Anyị arịọ gị dị nwere anyị. Zam zam Chineke na-azam onye kere n'igwe n'ụwa zam ọgwụgwọ juru nsọ niile zam mgbe ịzaghị n'onye ga-azam. Maka ndị niile na-arịa ọrịa dị iche iche, maka ndị nwere nsogbu nke ahụ na nke mkpụrụ obi, ka ha site n'ekpere na arịrịọ anyị na okwukwe ha nwụrụ na Kristi nweta nzọpụta. Anyị arịọ gị dị nwere anyị. Zam zam Chineke na-azam onye kere n'igwe n'ụwa maka owuwe nke ihe ubi na ịtụrụ Chineke mma mma, maka ihe ọma niile ọ na-emere anyị na ezinụlọ anyị, ka Kristi
gosi anyị niile, wetara anyị ịhụnanya n'uju, mekwa ka anyị si na ya bụrụ otu ụmụnna. Anyị arịọ gị dị mụ n'anyị. Maka anyị niile gbakọrọ ebe a taa na ụmụnne anyị na-echeta na jamisa nke taa, ka Kristi nara arịrịọ na ekpere anyị arịọ gị dị nwe n'anyị. Maka mkpụrụ obi ndị niile na ụmụnne anyị niile nwụrụ anwụ, ka Kristi onye bụ mbilite n'ọnwụ na ndụ nye ha ndụ ọhụrụ na alaeze ya. Anyị arịọ gị dị n'anyị. Ekene Maria. Chineke na jike niile dị ebere, n'afọ ọma gị ka ijiri mee anyị ụmụ gị, n'ihi na ị gwara anyị na enwe onye nwere ike ịbịakwute nna ma ọ bụghị si n'aka nwa, ma ọ bụ ịbịakwute nwa ma ọ bụghị si n'aka nna. Mana nna, imeela ka anyị bụrụ ndị bịakwutere gị si n'aka nwa gị n'ime mmụọ nsọ. Biko bịa nọ n'arịrịọ nke anyị jiri bịa n'ọta gị n'ụbọchị nke taa, mezuru anyị ihe niile ebe ha rịọrọ gị. Mee ka anyị mụrụ anya oge niile na-eche nche mgbe nwa gị Yesu Kristi ga-abịa. Ọ bụrụ ma ọ bịa, ka ọ hụ anyị ka anyị nọ n'ọrụ, ka anyị nọ n'ọrụ nke ezinụlọ, ọrụ nke ime mmụọ, ọrụ na nzukọ, ka ọrụ anyị na-arụ mee ka anyị tosi iso Kristi bata n'ala eze ya. Ihe ndị a niile ka anyị na-ayọ site na Kristi dị nwere anyị.
Ọbanụ ụmụnna m ka aja mụnụ na-achọ bụrụ ihe masị Chineke nna jikere naranụ. Onye nwe anyị, biko nara onyinye ndị a anyị sitere n'ihe ọma niile nyere anyị were na-ebutere gị, otu esi eme ka ofufe anyị na-efe gị n'ụwa na-adị ire. Mekwa ka anyị nweta ụgwọ nke nzọpụta dị ebi ebi site na Kristi dị nwe n'anya. Onye nwe anyị nọnyere unu. Chukwu anyị ekele. O kwesịrị ezi ya bụkwa ihe ziri ya ezi n'azụ ndụ, na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Ọ narị nsọ Chineke jike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwere anyị, onye jiri mgbaala bịa n'ụwa n'ụdị mmadụ, bịa mejọ nkwa ikwere mgbe ochie, wee meghere anyị ụzọ nzọpụta ebe ebe. N'oge dị ugbu a anyị nọ na-eche nche na-atụ anya mgbe ya bụ Kristi ga-abịa ọzọ na ebube ya, bịa wetara anyị nzọpụta na ikwere anyị na nkwa. N'ihi ike ha anyị na-eso igwe ndị amụma niile nke eluigwe na-eto ebube ga niile n'okwe na-asị, na enisesie so gị na-ede ihe dị nsọ, anyị na-arịọ gị na onye ndị ya nsọ sorokwasị mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Yesu Kristi. Onye bịara tupu ihe n'ọnwụ nke o jiri aka wee nara were achịcha nye gị ekele na otuto ya nwa ya nye enyemazụ ya si ike bụ ahụ ike agalụrụ onye maka
otu akwa ka o si mee mgbe arụchara ya ise o biri iko mmanya nyekwa gị ekele n'otuto binye anyị maazị ya si n'ọrụ n'ụka na-eṅụọnị ya ụlọ niile nke bụ iko nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ya ebe agaba ya n'ihiru na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ na-emere ka na-cheta gị. Anyị kwupụta n'ihe omimi ka okpukpe anyị na-emume na-achụta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebighị ga-acha nke ndụ n'iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ịkwere n'ihu gị na-efe gị anyị ji ume na-arịọ ka anyị biri na ntị ahụ na ọbara nke Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Nicholas na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okpukpe gawa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na di ya bụ Joseph dị ngọzi na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na n'ịdịka n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na ajọ ike niile nsọpụrụ na ọtụtụ niile site n'ụwa atọ ụwa niile. ụmụnna ka anyị were ekpere n'ụwa onye nzọpụta anyị kụziri anyị were kpọkuo Chukwu nna.
chigimia, emo chiginawa, and Samana Rima, Yari Tata, Rican Musani, Maram Behaiga, the guy Simana Meharani, Akulaka Akunaraya. Zapataya in a rogi o sebru and Arjahanina, wherever you're again, Kanye, Stani Yakaberagi, Gazapatana and Joganina, and whatever a house of Benina, where Chukubadin Sanata, Makamia, Chinka, Zapatani, yes, Christi. Onye nwanyi Yesu Kristi onye nwere ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ udo ka m ka nna yono elekwa ya na njọ anyị kama lekwasị anya n'okpukpe nke nzukọ gị nye ya udo dịka n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo ka o sebụrụ ụwa dịrịnụ mgbe niile. I don't know why you can do it all. I don't know Christian. Lee n'ụwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke atụrụ Chineke. Inwelụ etu o si ka ịbata n'obi maka osikwa ọrụ ya ka ahụ nọbara dị na Yesu Kristi wetara anyị ndọpụta na njọ ma duru anyị na ndụ ebe.
anyị rịọ rịrịọ. Biko Onyenwe anyị na-arịọ gị mee ka ihe omimi nke a anyị na-anata ugboro ugboro nyere anyị aka n'ụwa, mekwa ka anyị bụ ndị bi n'ụwa na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke eluigwe, iji keta oke n'ụwa ọzọ site na Kristi dị nwere anyị. Amen. Otodin Jesu, Saint Clement, Unonokwia, Saint Clement, our home. Okay, Unonia. If I name it at if I kalaka, I'm a mere quarrel. I see obodo anyị bụ Nigeria wee budata obodo a. Fada Longinus agwago anyị nọọ ọ dịbara gboo a na-eme gwa anyị uru ọ bara maka o si dị mkpa na onye na-enye Chineke ka Chineke na-enye n'ife niile anyị nwere bụ Chineke nyere anyị ya nke nsokwu ekwu mwakwu ebe a
nke o nyere m ka ife nji si na nke o nyere m ka ọ bụrụ na ọmụ ka nwee ego, ọ bụrụ na ego na mafụrụ ihe ji eji ego, mba. Ihe mma bụ na covid a nwee ndị ọkpọ na covid a nwee ndị jelie ụlọ ọgwụ jesịa nata. Covid a nwekwa ndị ọka na-akpọ, mana Chineke si na anyị nwa na ụwọrọ nke ya elu anyị aka, ya na anyị na-ekene ya maka nke a na m ekene pụrụ uche na anyị dị ndụ wee na-afụ ọbụla akụkọ a na-akọrọ anyị, ọbụla akụkọ ka anyị ya na-anụ ya n'aha Jizọs, ọmanlu anyị aka. Ya maka nke a anyị ga-ekene Chineke onyinye o nyere anyị o si na Jenụwarị, maka anyị na-abụ ndị Igbo. Ife a na-akpọkwanụ harvest a anyị na-eme bụ ife a na-eme ọdịbalụ gboo gboo, omenala Igbo ọdịbalụ gboo gboo. A na-abụ eje mgbe mbụ ọsọsọ onye kọọ ihe ọ kọtara n'ubi, o welu jee welu ndị ọya ebujere Chineke tinye n'ụkpa, eso m wee bụ ụkpa buru ụkpa ji eji eje n'ụlọ ụka ka ihe eji eme ka e wee kene Chineke nya na ji ndị akọtara akọta. Eburu ndị anyị na-eridobe welu nke anyị maka anyị ebugoro ụzọ ghọta nke Chineke. Ebe amụrụ m Katọlik ụdị anyị bụ na nna anyị yi ebugodo ụzọ họpụtagodo nke anyị eweje ụlọ ụka edobesie ya ewee bịa kwubezie anyị ribezie ndị fe ọnụ, ọ ka o si adị maka iwere inye onye nwenụ Chineke nya nwe ha niile. Ọ bụ na mmiri ezo ihe akọrọ aka ihe eto nya maka nke a ọ ihe anyị ji wee too ya ka anyị ji eme ya. Ọ bụrụ na anyị na-eme ya maka na anyị na-ewejela mmadụ ego, ihe anyị na-eme bụ maka na Chineke gọziri anyị. Ji a na-ebujezi mbọsị ụtụtụ, ọ bụrụzie na ọ bụghịzi ka a na-akọta na ọ na-abụ onye jee ọrụ akwụ onye ụgwọ ewezi n'ebe ọ bụ na a na-akọtazi ji na ọ na-ejekwa anụ ego ahụ akwụrụ anyị ewebirikwa, anyị na-ewepụta nke Chineke. Mana fada gwakwara anyị taa anyị na-ewepụta nke a na-enye eze, anyị ewepụta na nke ndị na-ahịa nri. Anyị si na Chineke ya na-eme na nke anyị wepụ na ọya emechie, o wee bụrụ na anyị nwee cash harvest taa. Katkis ya abịazie okwuo ka a ga-esi na-eme onye ọ bụ na onye anyị apụta, ndị chọrọ ịpụta ha apụta, ndị na-achọghị ịpụta anyị edobekwa basket anyị. Mana ihe a na-ekwu bụ nke onye melụ, ọ bụghị onyinye anyị na-enye kwa ụka. Nke a na-eme kwa ụka bụ ije etinye na basket, enweghị onye ma itedela afa ma ide ha afa. Mana baza a na-abụ anyị mee anyị ekwuo na anyị ji nke a wee na-ekene Chineke. Mbụ onye ọsọ lọ, ọ bụ na ọsọ hụkwa gị iwere onye Chineke na-afụkwa nke inyere ya. Nya biko anyị eme ka anyị si eme, anyị mee ya ka ọ daa ụda ka ihe Igbo na-eme. St. Clement. Thank you, Chairman. Now we will begin. But before I begin, and when we will once I come up miss it the first time. One of us, Anna Boybela Agungwa, Zitelozi, na Mami and Orapo yesterday. So, Bela Agungwa Bononoma, or one of the lectors and all the highly visible in this church community. Obuna H.I.B. Biko, Une week a boy and 516 983-4785. Northern Barriere, Nibanade, Ibana one Madela, Makana, Onwune, Onedu Nobu. Chairman, Ekenegongi, Kenekwago Zodik Iswe, Bea Kodaya, and Kaibidozen. I were categories of individuals, families, friends, special offerings, and the EDC. Otu I ga-esi mee ahụ, enwere envelope enyere people. Envelope ahụ ka anyị eji tinye ife anyị chọrọ dịka mbụ chairman si wee kọwa. Itinye ide afa your family, tinye
ego na itinye na nyama envelope. Ọ bụrụ na itinyere ego na ijiri ego ya etinye tata na ịchọrọ ikwe nkwa, itinye ego na ịchọrọ iji wee kene Chineke, onye ọbụla ya amụrụ anya maka na asị na onye lara ụlọ ebulu egbe ya. Okwuchukwu a gwara anyị tata o metụgasịrị aka n'ebe dị iche iche. Chineke bụ onye ọ na-abụ ijiri aghụghọ fee, o jirikwa aghụghọ wee menyere gị, ka ọsọ nyanwa bụ Chineke bụ onye nyere gị. Mụ nwa mara ego na onye gị, ma nyanwa ma ego na onye gị. Ụnụfụ otu esi wee kọwa gbasa Ken na nwanne ya nwoke. So bikonu anyị mee na ya gbahụrụ mgbọsị baza anyị na-ada eri ma rice, na-eri chikin, na-ekpughe efere, na-eme ihe ndị ọzọ. Anyị enweghị taịm maka nke anwa tata, mana enwere onye na-atụ mma o butere ihe niile. So anyị mesịa baza, ndị mmadụ eje na-ebunye gị efere, enwe nke ị chọrọ iji wee kpọnye agba, enye gị wee kpọnye agba enu. Mbụ onowu Igbo na nwunye ya si na nwa fa mere ofu afọ, ụnụ ma mgbe e mere. Anyị na-akwado nkwado maka nwatakịrị aha COVID wee bịa. So onye ọ na-akụ na mgbara na ihe anyị eri dị. So bikonu na mbido, onye famili ya chọrọ ịbịa kịta ya bịaba ozugbo ndị kwa ya na-enye anyị onu ka anyị wee bido, mana mma na announce ego one dị na envelope onye ọ na-wetara. Aga m etinye nụ nke m. Ledi onye mekwubianụ iweta envelope anyị. Ife anyị ga-emenụ ka o wee gaala anyị ọsịsọ. Onye bịa tinye maọbụ onye chọrọ ikwu okwu ya si etu a enye ya igwe okwu, ọ kpọọla anyị ego, anyị edetuo n'akwụkwọ. Ode akwụkwọ chọrọ ka a na-edetu ihe niile akpọ taa. Nya mụ na onye be m na-eji envelope, cheki dị n'ime, ede m cheki ọ dị n'ime. A na-eji envelope cheki $500 wee na-ebido harvest nke anyị. Ndị kwa anyị na ya onu, biko na onye ọ na-apụtaba dịka mmụọ si wee kpalite gị, one ma one iji iweta. Ọ kwesịghị ịbụ na iwu ya 1,000 ma ọ ya 1 million, because na enwere one ị nwetara during the year. Doctor na family here with $300. Lady Angelina Charles with $200. Ebele Honora, $200.
na-egene ntị o. Christian amaokwu na family ya $1,000. Remember, you can pledge today and redeem a little bit later. You don't have to give the money today. Mr. and Mrs. Peter Izebu, unu mana fa bụ anya mmiri n'anya, mana n'agbanyeghị ha tụnyere $200. Mr. and Mrs. John Modeke, $200. Paul Olisa, Ezubom, over $1,000. Mr. and Mrs. Cosmos Edna Iwanyanwu, ha nyere anyị $250. Uchenna Okolo na Dr. Adobe Azubike had a pledge $1,000. Princess Ivy Malo, they pledged $100. Princess Ivy Malo. Okeke family, $500. Sir Augustine Eme, ya na ụmụaka ya fa na-enye check $400. Mr. and Mrs. Michael Najofo, final cash $200. Sir Charles Igwebike, Ojinwe Ade Meloaro, onye $300. Patricia Alanwa, Papando Toto, na family pa na-enye $200. High Chief and Chief Lady Nwoke nyelo agadaga $300. Ọ bịaba just day 3 wee kpọchi ya sị ọwụ $3 ka ị na-enye anyị ya. O wee kọwaziri m ya ọ $300 biko kụpụ n'aka. Nka Okay, ndị night ọ na-edonate kwuo nke a bụ nke ndị night St. Clement Pope night $300 Night of St. John
$300. Kefe di elu. Okay, another person there. Okay. Nke ndị night abụrụ 300. Nke ndị night bụ ladies auxiliary bụ $100. Mana nke ya na family ya na high chief ya bụ $300. Daalụ nụ. Ọ kwụ cheki for ha na abụọ. Our music director na nwunye ya Oriakụ ya bụ Mata Ezegamba fa na-eweta $100 cash. Barrister Chim Okorama $150. Dr. Mrs. Mabel Korekonkwo and family $200. Sir and Lady Silvanus Ebuna ndị a na-ewepụtara onwe fa were nye ụka wee na-ejere ụka ozi n'ụzọ dị iche iche. Fa tinyere anyị cheki $200 si ka anyị wee mee dị bazaar tata. Cynthia Udom and family on a pledge $100. Barrister and Barrister Tony Akunefo $500. 500. Yeah, the uplift. No, we'll do it before we leave here. Ogbuefi Simon Mojeke. Ogalari Obiekwe $100 cash. After that, ndị ọzọ na-achọrọ ka aka ọfụ ha nwee ife a na-eweta, but anyị ga-ewepụ another basket etinye ụda klọb iche ndị na-enwere afọ. Onye isi soja ahịhịa Peter of Igbo, onye isi ndị church warder $200. Enwere ndị na-alaiki inye onyinye na nzuzo maka na asị na Chineke na-afụkwa na nzuzo. Enwere ndị ama nchọ ka akpọ afafa ma ọ bụ ndị ama nchọ ka amara ego one fanyere. Anyị ga-ebute basket debe gọzi nke ọbụla anyị kpọrọ akpọ, nke ọbụla akpọrọ akpọ kpọọ afa anyị na-etinye, mana a ga-eseparate ndị nke anyị na-abịa iche. So ọ bụrụ na ị chọrọ na ị bịa ị chọrọ ka akpọ afa gị na ihe ị wetara, biko ịtakwunyere m ihe na ntị ka mmarụ na mma mkpọ afa gị na ihe ị wetara. Anyị ama na iso na ndị nyere na nzuzo. Anonymous $500. Sunday Amanambo o so na ndị kpa anya mmiri n'aka maka na onye bie rapụrụ ruo aka ya rapụrụ mbọsị a ka anyị ga-ejekwa ya, ma n'agbanyeghị na ọ na-eru uju o nyere anyị cash $100. That was the first day of the Thanksgiving and bazaar, cash bazaar in Eme.
The next one ga-abụ on the 6th. So onye olubere ọtata ịgbakọsịa n'otu gị na Chineke si wee jee n'afọ a. Onye ọbụla ma ihe anyị na kolokolo jere n'afọ a. Onye ọbụla ma sọsọ na anyị dị ndụ tata gosiri na Obinigwe nọ n'ọrụ. Onye ma onye metụrụ gị n'obi bịa anyị nwere ọzọ oge ma ncha ka anyị nwee ike jere rice a ndị be Umezuoke wetara. Ọ bụrụ na ị ka chọrọ inye tata ị bịaba ozugbo ka anyị mee wee gbadaje wee rice anyị naba. St. Clement ada akụja ama m otu unu na-esi eme ife. So anyị ama nọ mmadụ ọ bụrụ na enwelu onye ka fọrọnụ fọ inye onyinye nke tata onye ahụ abịa. Ọ bụrụ na enwere ịma na anyị ga-emechi. Fada gwara anyị onye alarụ n'ụla, onye lara ụlọ eburu egbe ya, onye nche lara ụla n'ebe ọ na-aka ụka o were tọọchị ya. Ịma na ihe ya eme onye nche ahụ obi na ọ ya asọ ngọngọ nke a na-agwazi ya na-agwụ ya na enu tọọchị gị ya na-elụrụ ọrụ gị ọfụma. So anyị ama nso na ndị ada alụ ọrụ fọ ọfụma o. Enwere ndị ka na-agbagotenu. Ọ ga-ana maka mụ bụ moto nke m eche. Different groups. They have on next Sunday. St. Agnes, CMO, whatever, the next Sunday. Okay. As a group. Okay. Tata anyị melụ nke a ọ dịka o wuru anyị na mbiri njem mana anyị mara ọkwa ya a little bit mana ka mmakwa ọkwa nke a ka o biri onye ọbụla ebiri na ntị. Na mbọsị ụka na-abịanụ ga-abụ agba ala udu dị na ihe anyị bidoro tata. Unu ma n'afọ gara aga nke anyị merie ọ dara ezigbo ụda. Biko nụ ka anyị kwado na ọfụma wee bịa na nke mbọsị ụka a na-abịanụ. Mbọsị ụka anwa ndị different groups, St. Agnes, St. Anne, ndị otu nkwa, St. Fatima, anọcha na all these three groups. Anyị niile ya abịa on Sunday. Ndị charism, ndị all different groups nọ n'ụlọ ụka. Anyị na-atụ anya onye ma onye unu ji wee support ọ ya dị mma. Ndị Night of St. John, ndị Ladies Auxiliary bịa tata. Anyị na-atụ anya ndị Night of St. John. Ndị niile bụ ndị groups nọ n'ụlọ ụka. Mbọsị ụka ka unu nwe ụka na-abịa nya ya bụ the last one. Mbọsị anwa inwe ihe iji tinye nwekwa ndị pledge tinye. Daalụnụ. ụmụnne m na ụmụnna m ya dịrị unu mma ya daalụnụ o Chukwu gọzie unu. Achọrọ m iji ohere ekele Fada Reverend Father Dr. Longinus Ugbegbunam for coming all the way from Blessed Sacrament in Newark to come and celebrate with us this afternoon. Thank you, Father Longinus. And thank you for your active participation in this Mass. Yeah, unu were to na-aga parish anyị ga-aga n'ihu. So next Sunday I ga continue for those na-abịaghị taa. Ọrụ ndị mere na harvest here today. Ndị na-abịaghị taa ga-eme ka next Sunday. And also the different groups we have in the parish. So I'm a Stanley
emenu Emmanuel emenu gịnị ka eni iyi zọba hibia were letters he those are important letters achọrọ m inye ndị ọzọ nye unu so Father biko gọzie anyị ka ịla mgbe unu ya dụrụ unu mma o onye nwe anyị nọnyere unu bụnata n'isi ala na ngọzi nke Chineke nna anyị ekwela anyị nkwa na ọ ga-abịa nọnyere anyị ka dịnwu n'anyị oge ọ na-abịa hụ unu na unu nọ na njikere mụrụ ya na-eche nche emem ka Chineke onye nyere unu ngọzi nke ụmụ ya bịa zụtụrụ n'otu n'otu na ezinụlọ unu otu na o siri nye onyinye n'ụbọchị nke taa ka otukwu otu ahụ ngọzi unu nnukwu makụrụmadị emem ka Chukwu mmụọ nsọ onye na-akasi obi na onye na-enye anyị ihe na-enye unu ihe na-edo unu chekwa unu n'aka ọrịa ọjọọ na-agafe agafe mee ka ọ dịrị unu mma n'ụtụtụ dịrị unu mma n'ehihie ma dịrị unu mma n'abalị amen ka Chukwu jikere na-egosi unu nna na nwa na mmụọ nsọ lawanụ mesa gwasị gị